Omegide mmadụ mmadụ na-enweli Chukwu. Omegide mmadụ mmadụ na-enweli Chukwu. Omegide mmadụ mmadụ na-enweli Chukwu. Enweli Chukwu oke nọ n'eluigwe na-enye anya o. Chukwu ahụ Chukwu abịa ma. Chukwu ahụ Chukwu abịa ma. Ayaraba. Asila chikozie nanu. Dezianu one national represent na government. Owelise nego ejidozila anyị ụlọ akwụkwọ. Nego ejidozila anyị ụlọ ọgwụ. Werizie wee je onye ụkọchukwu na-alụ ụlọ ụka. Alele. Ngị nwa nwanyị anụ tara ụta na-akpọ nne di ya mosu. Malụkwa n'ihe amụtakwa nwa o. Ayaraba. Nna m n'owuwe si o. Nwa kwukwuli iju afọ. Osi ufu bịa buli ya. Ufu bịa zi buli ya. Osi onye lijula afọ ya likwu okwu. Ayaraba. Omegide mmadụ mmadụ na-enweli Chukwu. Omegide mmadụ mmadụ na-enweli Chukwu. Omegide mmadụ mmadụ na-enweli Chukwu. Enweli Chukwu oke nọ n'eluigwe na-enye anya o. Chukwu ahụ Chukwu abịa ma. Chukwu ahụ Chukwu abịa ma. Anya na-ekenezie ike Chukwu nna mezie eze nụrụ na mgbakwu na Switzerland, mgbakwu na Zurich. Ike mmanụ eziokwu ịma na aka azụ dị ya. N'ezie ntị amalụ Junior Odogwu n'ozu bilio. Onye mmena mgbakwu. Ọfụrụ ọchakwa ya oji. Malụkwa na mgbe ihe ebido ikwu eziokwu na ụmụazị onye ya ekweta n'ife ị na-ekwu o. Akwasa onye mụba isi kwuru ekwuru na line. Ndị na-agba fuel. Akwasa ya bụ ikwu bụ n'obi. Nna m n'owuwe si o. Amaka moto na-agba speed n'ime telivishọn. Na ọma gbuo onye na-ekili ya. Anya wee na-ekenezie Ugochukwu Nsọfọ. Eze ọnụmọnụ nwanne ụmụ na nkwọ. Ugo Ogbos. Oke nwa na nkwọ. Papa Ejime. Ayaraba.
omegide mmadụ mmadụ na-enweghị Chukwu omegide mmadụ mmadụ na-enweghị Chukwu omegide mmadụ mmadụ na-enweghị Chukwu na-enweghị Chukwu nke nọ n'eluigwe na-enye anya ahụ Chukwu ahụ Chukwu abịa ma Chukwu ahụ Chukwu abịa ma asila Chicago kanje kene nuonde chimele mande chimeleze eselua odogwo ni sobilia eselu no gbalu o mako sidiri ndo gbalu onye ka ine kenezi onye esi aka eselu agbalu odogwu chukwu na agbalu ọgụgụroba aka na-emelu ụmụ ogbenye n'ogbu anyị ọcha oke nwa n'ogbu anyị ọcha osimuke na-eri ya nwanne ya nwanyị Mrs. nwanne kesi aka ada dị ọrụ mma n'ogbu anyị ọcha onye udo adanne osiga ike na-eri ezi oyi ya Mr. Emeka Ozemena Moscow osi na nwata bụrụ ọgaranya na Canada ezigbo onye ka ajọ nwanne osiga ike n'elu ya Chukwu dị ogene Executive Secretary onye esi aka Foundation nwanne mmadụ onye esi aka osi ka anyị gwa ndị ụwa n'ụwa ụwa Chukwu
Don't be silly, oh, don't be silly, oh, what you talk of we here? I am naked as yet. If I know closer, if I took Kupul and Newi, and you function and Newi, unbreakable as Swiss, unbreakable as Greece. Okay, one and Newi, and you wonder, and you wonder, and you wonder. And you wonder, umbrella, and you can make and you do as an act of housing. I take an okay model. Mr. Osi only when I take a walk, only when I tap house. Important exporter, divine at your house. Kenesia Mr. Olisaidoma Forex investor na trader Agwezo Bodo Odogo mmadụ na Canada Agwụdị egwu 1 na kilogidi Mwasa Valijoma Ojeli Yani ezigbo n'ọlụ ya Mrs. Chidimma Ijoma Mwukwu Anụkata etinye ego Ada dị ọra mma Adonye Canada Ayaraba Anya nekenezie Yesa di wanu Nezini fite newi Osina Afro Shop na Switzerland Osina Winter Ayaraba Imakwandi chimeleze Ndeso mogo Imakwandi chimeleze Ndeso mogo Imakwandi chimeleze Ndeso mogo Imakwandi chimeleze Ndeso mogo